ọ bụ na inwe data igota data, ọ bụ na ị na-use wifi nke ebe na-agbakasịrị arụ putu oke ọrụ kpọọ mens babịa ka akọwaghala ife ị niile ịma. Aga m ebido na Alaba International. Ọ bụ na ilo na Alaba International a na-agba ọsọ afịa dị ya, o nwere ndị nọ ebe a na-agba ọsọ afịa iyetego ma fe nwere shop ụtụtụ ị na-asa arụ ịpụ Alaba International, ya nwa na-asa arụ na-apụ Alaba International. Iru onye na-agbagha kii shop gị ya nwa ataja n'ụsọ nwa ya ife ọ na-eche ka ịkpọpe shop ka a zapụta shop gịnị ya nwere ụgwọ steeki na shop a iyetego ọ na-akwụ ụgwọ shop gị nwa eseki ọtago shop ọba ngwa afịa mana unu nwere ụgwọ steeki. Ọ na-erigo elu nke ya na ahụ ka ọ nyarị wee na-atachalụ isi eletrọniks ọmaki ya n'ụzọ a na-akpọ ya makin. Etu esi amaki nri na South Africa, etu a ka esi amaki ya everywhere. Sistem bofu n'oge iji pụta ụwa nke ị na-afụ ọ dịghị oke maka nwanza rube nku ọ dị akọ ya aka nri ewe efe ọ dịghị ka asịrị nwa ife niile. Gee ntị ị ga-aghọta ife bụ ọsọ afịa na ịbịa na English na ife a na-akpọ ya bụ agency agent. Ọ ife ọ bụ ike ulo dan eweta ife abịa agent kịta mosizi ọfịs regista agency. Ụfọdụ enwe ọfịs etu a ka onye ọsọ afịa nọ ofi ya ịtụ ọdan kịta agent enyeghị ụlọ ife ọ ya na-ajụgo bụ how many rooms ka ị chọrọ si a na-echọ 3 bedroom flat agbaghị na ya nwere ya. Ịchọ 2 bedroom o nwere ya, ịchọ single o nwere ya, self con o nwere ya. Mana onye enwe ebe ọ rụrụ ụlọ ọ kwụsị onwebe ka o siri kpoo blọk bifọ mana o nwere ya na mgbe ịchọkwara ya bụ na nwaanyị imezi ọkpọrọ gụ jee dị ya ọchịrị ka ịgbapụ ego etiche na obie ọ bụrụ obie ọrụ ka anọ ọsọ afịa ka ọ na-agba iyetego ele ngwa afịa ọkọlụ percentage ada agbaghị ya agbagha. Irenti ya dị ụlọ 2 million ya nwee weregodu 10% ya onwe ama ego ole bụ nke ya so o nwere ya bụ na o nwere ya. Etu a ka isi wee pụta na memma si na ịchọrọ jins dị ona jins dị ona onye ọsọ afịa gwaghị na o nwere ya ijubia ka ebe shop bụ dị ọkpọrọ gụ jee na shop ahụ kpọ uje na ya tenkobi adịrị ya o na-eti 1 cent na ụgwọ shop ngwa aka niile akpọbara ebe ego ya adịrị ya mana o nwere ya bụ na o nwere ya. Ọbịa ọchụpụta ndị nwa nwe dị shop ọchụpụta kụọ ha aka n'isi si osi ebe abụọ gị jee gbaba mbọ gị jee gba mbọ ihe ọṅụ bụ ya ozugbo onye dikwu gị jee gotere ya pịa wata jụọ gị nwa bụ kọstọma ihe aṅụ pịa wata esiri ya aṅụ pịa wata ọ sị ya ọ bụrụ na onye atọrọ ya atọ sị gị na nwanne ya nwoke si na vileji kpogote ọfụ otu a ka o si anọ ọ na-agbanwu mbọ na-eme ka ọ kpọrọ ya vileji ọ ga-aghọ nwa mbọ ya ozugbo. Sex lady ya maintain sia sex girl si na ara na maintain o si abịa je butere m 2 bundles akwa sex lady je bute nke ọ na-akọ nwanne ya mechie the invoice na-ekwu onye ụgwọ ọgụ ego tii na draw asị go bye bye ịnaba akpọkwa nwa bụ echi ya tara tebụl ya ana ọgbakọ ego niile agbakọsi ego ọkọtụrụ percentage ya na-awa awa ọsọ afịa iyetego. Otu a na-ebu nwa ebubekwa nwa oge emi a na-ele mmadụ kịta ele mmadụ before cool oda ka anyị na-akọwara ka ebe na ebe a dị before dị kịta no modernization nya packaging a na-eme ọ dịka ya sị ibe ịgbapụta kịta gee ntị a na-ele nwaanyị a na-ele nwaanyị n'ala Igbo before na-elekwa kịta nke nwere onwe gị si ọyị gị nwoke ya bụrụ nwa bịa taa na nke ọkwa na-agbachaghị arụ a na-agbachaghị arụ na wee na-asị bịa taa nwa na bed ya for nothing a na-agbachaghị arụ ọsọ afịa ka ị na ijiri ugwu gị wee si iti onye bịa taa nwa chọọlụ nke be gị ahụ na chalet ajọ mmụọ nwa dị nwaanyị n'ime nwa nke dịkwa ihe nwoke n'ime alatọbara gị ya n'elu beti idina n'abalị n'alọ ka ị na-ata nwa so o nwere ndị jiri buru egel famal bunye ọyịfa nwoke
ọlele ka ọ lere ya na diga trọst ya bịa nso ọ na-asị ya jekwa onye a na ome nke a na ome nke a na the boy be big boy mgbe a na-asị ya gị na onye a be big boy gbada agalata ego ọtọmatikali nwa ha abụrụ gị achawo ịtọnụgo nwa a ta achawo ị na-anakwa pesentị gị n'akụkụ azụ onye bụ iri mmadụ nwa ịmago na n'ohe a ga-agbachakwa gị ahụ ọ human trafficking o nwunye dị iche na gị na ndị kpọgotere ụmụ akwụna na Dubai ma ndị kpọgotere ndị India na the same people enwere ike kịta akpọrọgo nwa gị na Dubai ọ na-asabisi amụ ndị mmadụ ma nke ndị Paki ma ndị Bangladesh nwa ga na-asabisi ịma nọ mgbe ahụ ị na-ebu mmadụ nwa mmadụ ewe ya na ọkanwa adịghị iru convince nwa bụ unu maka na jige na respect convince ya sị ya na gị nwoke a bụ ezigbo mmadụ ya jere na ọ ya eme ya ọfụma na ị na-ema onye ị na-ebu ya ịtọnụ bagotu nwa ata achawo ka ịtọnụ na-eto maka favor ị na-enweta n'aka gị nwoke ile nwa onye oge atasị adị amụ ọtọkụrụ ya echikwa maka onye rejista na echi onye akpọkwa ya onye ya ana onye na-elikeliche ka ọ na-agụkarịcha from there dị nwa atabaga amụ achọbụ ihe mere na anyị ajụọ ya ewu iso na onye kọrọpt nwa ahụ tii ya n'ọnọdụ ọjọọ na o nwere ike nwa ya ma nwa ọ mụta kịta na-akwụ n'ụzọ ịgbana ife na-eme n'ụwa na-esi n'ọbara aga daga ya na-agba akwụna nwere ike ọ n'aka mama ya ka ọ mụtara ya so nwa ahụ ịtọ ọnụrụ to efe na nwere ike nwa ahụ ịtọ ọnụrụ oge ahụ ijiri ebu inwe gị nwoke ọta o nwere ike o mebezi datin gbaba akwụna mgbe maazị ọ nga ịkpọpere the flood o wee wụsa ebe niile onye taba ọgụbịa onye ribe ọgụbịa so ife na many people itiri na ya efu na corruption a na-ekwu iso na ndị mebiri be anyị mụ na gị wee na-azọkọ Biafra so a ga-eme mkpoche tichaba pịachaba wee gbanwe onwe ndị a ga-arụta naanị chọọ mmadụ 100 ọfụnwa 100 na millions niile a na-ekele ihe niile a na-ekele bụ na-agbagharị buru ya n'isi achọ mmadụ sisọ 100 onwe ofu arọchata emewu alele yeah. Those little things that seems no worry for matter, all matter spiritually, all matter. In one word or the other, I need contribute to obodo anyị mere mmebi gasata. In one way or the other, I will be to contribute to. I know you God, they can fun, or they can fun. Some of you jikwa opportunity ala nwanne fa onye village fa agba ya company ya no ya nwoke atako from that day all about nwa village ya many people as in village fa ba kita na claim ezigbo mmadụ some girls na be claim ebe a last in the village fa in a way ọ na-eme oge ahụ too no fun yote ka conscience go igbe agba ngi na ife ga judge go ngi wa ya judge ko onwe maka na ife bụ God mmụọ ahụ nọgide ime ga na-agba ịdarịa ma ụbọchị ị na-achọ ime ya dị ise mmụọ na-agba gị emekwana ya ọ ya bụ na ọ na-emekwa gị obi na-abụ mana ịma nke bụ eziokwu igebezi arụghị ntị ịgbasa alụ mmadụ ọkpa onye gbasara n'ọkpa alụ onye vileji gị nwanne gị maka enwere ike vileji gị na-ada anụkọ onwe unu ma ọkwa na dị neighboring village na ụlọ a na-anụkọ onwe unu which means na ụlọ ama alaka onwe unu mana ị na-ala ya aja mkpade ịrabara aja mkpa o nwere ike punishment ị ga-eweta ya bụ raziri gaba ebe ya affect na nwa gị today nwa gị na-akwụgharị n'ụzọ ịma na ihe anyị metara it happens ya na-ekwu village some lalụ nwanne mama ya nwanne mama ya some people la nwanne mama ha today fa na-abịakwa claim si na fa bụ ezigbo mmadụ ndị na-eclaim na fa ga-eje eluigwe na n'owu Igbo ama eje eluigwe asị na n'owu Igbo na-akwado ije eluigwe onye yara asị ha bịa ka ije eluigwe bụ onye ọ na-agụ agụ ọ bụ onye na-ekwu na eluigwe nke ya bụ ebe a ka ya chọrọ ya ka ị na-agba ịchọghị nke na-ejebe nke nchọ bụ nke a don't judge me ife gbata abụ anya jekwuru eluigwe ọ depend location nke you go there mụnwa gaa na my side agụ agbasi ọsọ agụọ mile iyetego so ife m na-etichi ebe a bụ ụzọ eluigwe mana eluigwe bụ n'ụwa ka ọ dị ka m na-etichi na chanel nke unu na-etichi eluigwe nke nọ n'elu ofu ya ka ọ bụ eluigwe ebe eluigwe ọ dipendị mgbe ijije nke a ya da anwụ anwụ wee jee anyị na-anọ ndụ jee nya bụ eluigwe ana onye dị ndụ na-achọrọ ije ya bụ eluigwe na-elaifi anya efu na akpụ afụfụ abụọ n'isi osi ọnwụ ka ị ga na-esi so ọnwụ
arụ a na-afụghị ụfụ ekwugide okwu ji nweta saịdị gị ịbaba onye ọkwụ igwe ya na Holy Ghost fire ga-egbu ya na ọ ga-eje ọkụ mmụọ ọ ga-anwụ ọ ga-eme nke a iwe Chukwu ga-adakwasị ya iwe nwa na-ewu ya iwe nwa ogbukwe ya dị ọ na-ewu iwe etu ọ dị ngịnị akere ekwesịghị na-ewesara ibe iwe ọ kere ya debe gị na anụ ọkpọ nkụ Buhari egwuregwu na-agbakpọ ka ihe dị ndụ eme ebe a everyday na complain na ọnya ka anyị ji chọọ ka anyị jee eluigwe nke anyị ga-adị ndụ na-eri ụwa irie n'ụwa na-edoghị kemgbe ị bịara ụwa onwebara nothing ifu Davido taa o metụ gị aka ọ dịghị ka Jizọs o metụrụ gị aka ma ị ma na onwere ndị ya dị a na-ala ụra na-asị ya get out idiot o nwere ndị ọ na-akpọchi anwa na otu ọ nọ na ị na-asọ nsọ ka akpọchi anwa nwa apa from year to year anwụrụ ada asụ na kichin gị onweba ka isi nọkọta akpọọ men fabia ripụrụ nri ọ bụrụgodo na ọsantana ije gote n'afịa bụ na 100 naira go ya 20 ọgbagote chọọ ogwu agadi nwanyị si elu gị ofe guys abịa ka erigodo nri na be gị ka erie nri na ụmụ mmụọ bịara na-edegha ụra na-edera n'ihi ọnwe ihe gbarịta m the gods are wise na ka m rụrụ sụọ na kichin gị mba fe na arụ okechọn ọ bụla eje na gị na-eke nri karịrị ewu oge ọbụla eje na nke mmadụ ịgbata na palị odoba tv a na-ekiri asịnụ kirie wedin ya ekirigide wedin ya ebe a na-abụ ego ha ya afụghị ebe a na-etu ego ebe emezi ndị anyị na VIP na-abata VIP iri juo n'afọ edezi anya ahụghị ka iyi polo asịrị iyiri asịrị na-agbagharị ọ gaghị bụ ịnụ ndị ebe achi a maga maka mmebutere gị ndị na ọga na-eke nri hapụrụ ụmụazị ọrụ igwe jiri dị a ya taghị ụta dramatization bụ excuse for failure ka ụwa hapụ ịfụgụ na ime nwe ego ịdịkwa bizi sọnwụ ya na-eke nri ụfọdụ ya aṅụcha mbọtụ bi asị ọ ga-aga nyere ya na ịgbatabekwa mmanya ebe na-asị ọrọgbọ mmanya ka idebere okpuru ọsị ọganyere ya mmanya ijebe gị na mmadụ ịkọ ọnụ mbọtụ di ya ka ị na-arụ kpọọ ndị mmadụ ka a bịa ripụgoduru ugwu n'ihe bido ha n'obido ọgba nje gbaba ha na-abịago ọgbọbago abịa 2 times ọ bụrụgo omenala arụ gba arọ ọ bụrụ omenala ihe niile ebebe na saịdị gị ọnwa nke ịpasịra ị na-achọ ije n'igwe nyefe ka anyị rie ụwa anyị ebe a na ihe anyị na-akụzi ebe a bụ ma ụzọ eluigwe ụzọ esi aba eluigwe nke anyị ọ dị kirikiri ya abanwu ya maka o siri ike ụzọ nke a na-eme strọgụl ya enwere strọgụl dị ya a na eziokwu dị ya bụ na iche iri nri ịrụ ọrụ ị na-arụ ọrụ ọ gara ichenji ụkwụ egwu iyetego a na-ede mbe enwe ọdụ si ji ebe n'ọdụ mbe asị a na-ebugharị onwere obodo ihe eje asịghị na ọgbọ mbe dị ya ihe afụ ọgbọ ndị maịmaị ndị na-ele azụ ndị na-ele anụ enwere ọgbọ ebe ahụ ebe onugbu na ndị otie mana ọ bụrụ ma mbe enwe achọpụ mbugharị ka eji eri ya ibiri ya pụta ebe a ịkpọrọ ya na ọgagharịa ndị mmadụ agbakọnọ ugbu agadi nwanyị na nwe ere one ka ị na-ele ezi amara nke a bụ 20,000 nya na ọgbọrọ ọfụazị ikwe ọnụ ọjụkwa iburukwe mbeghere abụ ihe gịrị danye n'aka ofu dibịa egologo ya na-ana ebuna ndị dibịa bara uru ndị dibịa kpapụrụ anyị ego mgbe a ije nwude ngwere achata isi ọbara inwudie mgbe ahụ nkugbu oyi nwetara ya ndị dibịa a na-ego anyị ya na ha na-egorie agori ya do ya na-ezuzu oyi zo dị ya ka a na-eji agwụrụ ọkụ ị na-emegheri ị na-eme ka ihe ọbụla a gwara gị ikpe n'isi etu ha chata isi ọbụla si ọbụla jagadaga na-ebisi ewere ya kechie gị debe gị ofu ebe ihe ọbụla a na-agba ọdụ ụmụ nwaanyị na-eji arụ ọrụ gogo ọ mgbe ha ji bido ti ibe n'ime bọtụl ka ọrụ ha ji kasị ya oge sistem mgbe enwere ọjụ egbe ọchịchị bụ na ekopụga anyị n'ọkụ iko na-afụ gị ife dị na-abụcha problems ahụ
Africa niile na-efesi ofe issue. Ọkụ ka a na-ewezi na South Africa. Oh, well, kita. So I'm sorry. I will ọkụ by 2 o'clock na Johannesburg. Nigeria ọ ga-abụ 1 o'clock. Ifuge. Ọ gwakwara n'ọkụ n'obodo short one network. Nke Nigeria katụ mma na ọ na-ewegoro ọkụ Nigeria na network na-adị mana obodo a ewekwara n'ọkụ network apụa. So onye abụ the issue. I'm very sorry. Mana ọkụ a ga-anaghị ikwu ihe anyị na-ekwu. Anyị ga na-ekwu ife anyị na-ekwu. Whether ma ọkụ ọ dị ọrụ ọkụ adịrọ, anyị ga na-ekwu ife anyị na-ekwu. So ndị na-agba ọsọ afịa ka anyị na-ekwu okwu ọsọ afịa na-agba agba na be anyị in different ways ka esi wee gba ọsọ afịa. And cheta ebe anyị si wee banye na topic nke ọzọ banye ndị niile na-alụgasị ọjọbọ na be anyị. Ife ị na-eme jiri n'ọrụ kịta nwebe mgbe wepụta time ka i check good about yourself. Ife iji na-adị check about yourself bụ na o nwere ife agwa ahụ ontu na iwekwara na ndụ nye onye na ọ ga-agbaghara gị ife ọbụla ịkọmitigo ịbụla onye ọfụ. Ọ bụrụ na etu a ka ife eji wee nwezi ife a na-akpọ kama ahụ dịkwara n'Igbo. Ịghọtago? Ọ kama ahụ bụ ekwensu. Kama ka so ọ bụrụ na ịma n'ihe etiri ekwensu ma n'ihe eti kama. Ịghọtago? Ihe etiri kama ọ ya kibụ n'ihe etiri ekwensu. Ma ọ bụrụ na ife na kama dị mma hapịa na ekwensu dị mma ịlụọ irie ụgwọ gị ebe a. So ma ndị na-achọ ka ha jee eluigwe ife na-eje eluigwe ịkwụọ n'ụgwọ iji ụgwọ niile iji ebe ịkwụọ na ya wee na-ahapụ eje eluigwe. O nwere ndị mejọrọ ị ga-akwụ ụgwọ ya. O nwere ndị riri ya n'aka ha ị ga-akwụ ụgwọ ya. Nwe ha ebe ị na-eme escape eje ị ga-akwụ ụgwọ ya. Ọ bụrụ na enwe wages of ụmụ ebe abụnụ anyị enwe ihe edere na Bible asị the wages of sin is death. Yes, ụgwọ ọrụ gị ga-anarị ya. Onye bụ ife dị iche na preaching anyị na preaching ndị ụka. Anyị kwuo na enwere eluigwe, anyị kwetara na enwere eluigwe, mana ihe dị iche bụ etu unu si ya eji ya na etu anyị si ya eje nke anyị. Iji ịbata eluigwe nke anyị ị ga-akwụ price, ezigbo price. One na pride gị ga-edebegodi ya n'akụkụ. Ị ga-edebe ya n'akụkụ ime dị necessary. Nwa ahụ ịdọwara ike, nwa ahụ ịtụbara ime jete ya afọ ime ime na atonement dị na ya. Ime abọchọn nwụọ ihe ekwebe ụwa ihe gburu ya na abọchọn gburu ya. Ichefuo na onwere onye mere abọchọn before nwa ka e gburu that time. Ị ga-eme atonement ya kpụọ arụ niile rụkọnọrọ ekposi anya ị mara na ihe na-eme gị esi ya gị n'aka. Finish godo alụ nke ime wee kwugo okwu nke ndị nna ha. Sistem dị kịta na sistem dị before ofu ihe a. Kama na unu meziri nke unu ọ dịka ya sị na nke unu dịzi advance karịa nke anyị. Ya ka nji agbago okwu agency na slave na abụọ ya gbara before. Ịgba ọsọ afịa bụ ife anyị na-ekwu maka ya. Ihe nji emetụ ya aka ka ị malụ na o nwere ebe a gbara ọsọ afịa. O nwere ebe a na-egosi gị onye ekwesịrị na ọya abụọ ga mana ọ bụrụ ọga. Ya bụ ife a na-eprichi na ọya ife a bụ dị ụzọ ọ bụrụ ụzọ. Hapịa na onye anyị kpọrọ nwa bọị mana ọga nwe shọpụ si na ọnwa bọị dị ya. Ị bịa bụrụ ọga emesịkwa onye nwe ọrụ ewere. Etu a ka ọ dị eziokwu do ohimiri emesịa ọ ga-esenite. Ịgba ọsọ afịa n'ala Igbo bụ na efuru ya ọ dịghị ka ọ bụ ihe a ọ bụ ahịa.
onye ahụ agba anaghị ọsọ ahịa butuo chenji rie chenji onye ọga itinye gị were profit efu anọ 10% ejenti ya na ndị a etu a ka esi nwee ejensi ya debere eji anakọta gị ife inwe emesịa ya atụke onye ọbụla ewere pesentaji ya ya kpatara na from year to year o nwee ihe chọọchị ga-akọntributu na bụn ana ịda aghọta ya abịazesighị na agbụrụ aghọsa ahịa ịma aghọta na agbụrụ aghọsa ahịa oge ịghọta na ụzọ isi abụ ụzọ emepe anya gị ihe atarịrị mkpụrụ osisi a na-agba anụ osisi a ka m na-enye gị taa ya ka emepe anya gị emepe anya gị fụ na ihe a dị mbụ na ọdị kịta o nweghị ihe ọ bụla a na-eme kịta na emerọ bifo ana ya na-eme mgbe ichek ya pozishọn ya wit ndị Igbo onye na-agba ọsọ afịa n'afịa ahụ ọ nọ adarigadias onye mụ ife ọ na-eme ụfọdụ ndị mmanya na-asị mana onye agba ọnụ ọsọ afịa n'afịa 10 years kịta chọpụ onwe afụbaghị na edio serious maka onye na-agba ọsọ afịa nwere ebe limit o jedebere ndị ejenti ya na-enye ụlọ so na-emegidekwu ya jidego ejigota 1 plot of land so that one day ka ọ bụrụ landlord ya inogodu a some people n'onwe ha bụ moto ka ha ji goro moto ka ọ were moto a na mpompo o ji moto a si ọrụ asọ afịa nke ya ka ọ na-agba oche nke ya na ya were ego aja kwụọ ụgwọ ụlọ ama many guys na Lagos ha enwe ụlọ mana ha nwere Mercedes oge Mercedes 230 na-ewu ma Mercedes 230 coupe ya ọ ife ndị ọsọ afịa na-eyuzu karị oge ahụ Mercedes coupe eburu ya ebe a ka akwa ya dị boot na akwa ya dịsị ebe a n'ime boot o were ya na-esi iti ọrụ ọbịa beghị ọrụ ahụ taa abalị ọpak o bụ moto bịa n'abalị na-eburu ya jee tigbuo o megidezi onwe leg na n'ọfịs ọ bụrụ na ndị a na-akwa cotton and bedsheet bụ na ọsọ afịa ka ọ na-agba ọ na-eko nọ ya nwe shop no get shop mana ya bụ na ha na-ekote ndị ahịa which na obi gị ya na-asị na ọ bụrụ na onye amụ ihe ọ na-eme na o bidozie dị afịa complete ka o rime ego na ọga na nke ọ na-agba n'ọsọ afịa ọ na-eche ka isi eche so o nwere ebe a na-egrade ndị ọsọ afịa the same way ka o ji dịkịta etu a ka isi egrade ndị a na-agbaghị ọsọ afịa ọ gbagodi main truth na ị gaba direct to ọga anị ya ọ bịa to you ọ nọghị ya ị ga-enweta ihe n'aka ọga chipa the same way si agbaghị ọsọ afịa gbago na onwere chi ga-eso na iwe ruo n'aka Chukwu a na-esi iti ọrụ a n'isi gị ha ma na ịkopụ onwe gị from them na ị ga-agabazi to Chukwu direct ya ka eji agbaghị ọsọ afịa na-asọ ọbụdị ọrụ nsọbị nke a na-asọ ọbụdị the contract na etu a ka esi asọ ọbụdị ya enye gị ka ịbụ na inwe access inwe direct access to ọga nwere ọfịs onye a na-ablọkụ gụ ikwesị ịma na onwere onye a na-ablọkụ ihe emesi bụ ịjụ ese n'akụkụ onye nwe shọpụ a agbaghị onye nwe shọpụ ije miti ọga direct ọ gaghị enwesịra gị iwe na-ebira direct the same way eji na blọkụ gụ na ị ga-aga tru Jizọs bifo ijebe tochukwu nsị gị na ọba asị ịchọ gị ịjụ ese ka ị mara the main person direct ihe ịjụ ese bụ na igburu akwụkwọ ndị ọzọ egogasị akwụkwọ ndị mmadụ dere efu ụzọ mara ihe efu na ihe enwenwu direct access tochukwu okike abịa ama gịnị ka ọ ga-eteki onye a na-agba mbọ gị bịa n'etu a ka ihe esi ya ịma na ejenti ọsọ afịa ka ọ na-agba ejenti ọsọ afịa ka ọ nọ onwe shop ya ka o ji wee jeje dozie ofu ọfịs taidie ya ka o rie ghe ọrụ sịgụ na ebe a ka Chukwu nọ Chukwu a nọ n'ime ebe a bụ ebe ọ na-esi iti ọrụ fesi ka ọ na-alụ a na-erighu fesi o nwere nwa m fụrụ Ebuka Obi na ekpere na last month ka m fụrụ ya na Facebook ọ na-asị ya spirit of snake spirit the girl forward nka snake spirit snake spirit nnenesi wee ebe dị iche na nke a na nke a si anyị na ọhụrụ anwụ na kwana Zambia ka ebe ahụ na ọhụrụ anwụ ka afọ ada agaghị
emesiri Igbo ọ bụrụ na onye na-eburu pastọ kamera bifọ nke edebere n'ime akpati ozu abegide ona nke ahụ obegide aka ona ọ dị oge dị gaghị bidiri oge a na-eme ọnụ ụra otu na agụụ na-abịa afọ amerịda ezi ọhụrụ the guy mesizi nwụọ ezigbo ọnwụ oludu 2 weeks the guy anwụzi original nke a nọ na snake spirit anaghị weta ya microphone nọ gwa kedụ ma onye nọ ndị anointing na-abịa weta na microphone ọ bụrụ na-ewetara microphone okwu eziokwu who are you to say this to my child? Who are you? Onye gwara na-ewetara microphone Elliot nwanne Elliot emegide Elliot magic Elliot amadi ozugbo ọnụ ụra ise onye nwụrụ anwụ agụọ na-agụ ya nke ebiri hara n'ọnwụ ozugbo agụ abịara a na-agụ Baịbụl ọfụma mgbe Jizọs si n'ọnwụ bini o ruru restọrantị o jiri iri nri eburu ka enyere ya nri Elliot nwa mma Elliot mesi nwa ezigbo ọnwụ na ọ bụrụ nke Ebube Mmụọ Nsọ Ebuka Obi eburu Ebube Mmụọ Nsọ na April last month jee cheki ya vidiyo ya ị ga-afụ nwa nga eyi black gown diga na mọsi ọ na-adagide o ruo ebe ọcha debere ọbịa ka ọ hapụ ịkrọs ebe a okwu ya metụ ha n'ọcha ahụ ozugbo ọ na-achịghebe azụ eche na ajọ mmụọ ga-eburu tikara ma oche niile dị ebe a gasasị ebe dị ka abụọ tụrụgide ruo ọ bụla akrọskwara bandịrị na ebe ị ga-ejede okwu ya metụ ha n'ọcha ọtọnụ ka asaịdị a snake spirit nwere ike ịbịa bupụta ego like this ọsọ n'ụlọ ụka ogbe niile a kwesịrị filu hit abụra na Holy Spirit na ọrụ n'ogbe a maka na onye oribi ọrụ n'ogbe a na-anwa erelizie mmụọ ị ga-anụ the hit ịghọtago osisi daa n'ogbe onye ọbụla na-efili ya ị ga-anụ ụdị ya ụnọ eche ekie ogbe ga-anụ ụdị ya onye ji ego bata n'ogbe a na-anụ isi egie ịghọtago so ife ịrịba ama dị onye abata chọọchị ahụ ma ogbe niile environment niile a ga-eche eke ana ọ bụ ofu onye bụ snake spirit ya onye ọbụla na snake spirit dị n'ahụ ya ebe a ga-anụ ụdị ya ịma na nechọ bịa n'ọrụ nechọ adịghị eje ọrụ hapụ mark ọ ga-edebe mark egbe mmiri na onwe ya bịa onwe ebe ọ jere ebe ọgwụ ihe ọbụla nọ na paati ya ụzọ ahụ o si wee gaa ga-efe ilu dị impact osisi ọbụla nọchiri ụzọ ya ọ ga-akpọji dị osisi ntotu dị osisi ada ma eletrik poolu ọ ya kwetusi ihe ọbụla widin paati ya nke nwa bụ mmadụ ọ ji ama ọgụ n'ụzọ obunagha elu gba agụ n'ala ịpụtakwuo n'otu ị ya afụ ihe ya agha kasị gị n'ahụ ịma na gị na mmụọ zuru n'ụzọ ọ bụ na onwe ndị my brother oge my brother na-etolite my senior brother ọ bụ ụbọchị ma nọ na skuul o nwere skuul mkpọrụ ga-afa skuul a na-akpọ OGS na Ọkịja Grammar School ha na-agba bọọlụ mmiri na-ezo tọnda wee si ụzọ ahụ wee gaa o bulichara ife tụnye ya sọgbu ya pụta na otu ọghọta na ya na mmụọ ọjọọ ahụ bete bịa ebe ahụ bọrọ osi ya bụrụ n'okpuru osisi ọ ga-eropụta dị osisi tụpịa wọ nkọ na rolu dị ọgwụ waa ịma na nechọ bịara n'ogbe a mmiri chọọ iru obodo mmiri bịa rusie obodo wa obodo ga-efe ilie ọ bịara ọgbaru joko bịa asara gaa na ọgbaru agụlerifa gbadaba ruo bayasa ebe niile a mmiri ahụ kpọrọ ọkpa kọmuniti ahụ filu nechọ ọkụ na-agba bata obodo niile na-agbagharị ịbụ na ọbịa mee market visit o visit ebe mmụọ ahụ onye ọbụla na akaụntụ losses aghọta dat na nechọ bịara ọrụ ikuku bata n'obodo osisi niile ọ na-amaji ya majisi osisi nọ n'ụzọ ụfọdụ ụlọ ọ ga-ebupụ roof ya bupie ịmanụ na nechọ bịara hia taa ọ chetago ụnụ ọ dịghị mmadụ anya n'iru ọnwa abandịrị ọma onye bụ it doesn't recognize you ife ọbịa ka ọ bịara ọbịa omee waba nyanwa nechọ onye idiri na a ga-eme ụnyara ka amaanị ya anọ osisi kwụrụ mmadụ kwụrụ ofu ebe a na-emegharị arụ nnụnụ ebe ya n'isi so nechọ nọkata omee ụnyara yes dọst na-anọkata mgbe ụfọdụ kuchisi everywhere ikuku bịa buru dọst bịa kposasịa everywhere onye ọbụla agba ọsọ
ịma na ikuku bịa ịbụ na beghị ya na-atụ ụjọ ebe burukwuo rufu chefo na otefu ndị onye obupụrụ rufu ha mmiri ezo n'ịbụ California na-efe ilukwu nechọ wide fire bịa ọ bụrụ mmadụ kpawiri ya ọ nechọ kpawiri ya ana ọ na-eme ya ka o megwute mba ọ na-eme ya n'ọhịa ka o ji bụrụ nechọ mgbe o ji si ya ka o ji eme ya etu o si ya ka o si eme mmiri chi ome nke ya anwụ chọọ mee nke ya ọhana chọọ mee nke ikuku na-eme nke ya ya bụ nechọ ihe niile agbakọtara adịghị n'ime ya kpatakwa mgbe ụfọdụ emekanye ofu ihe ya ama oge iji mee ya emekanye ọ nechọ because ịbụ part of nature a na-ekwu chukwu ịma na gị nwa ka ị na-ekwu maka na chukwu a na-ekwu bụ nature a na-ekwu ife a ikuku ọkụ mgbomgbo na ọhịa bụ chukwu nke chi ma ome kama bụ ihe didoziri gị eji mmadụ na-ịrụ ọnụ ọjọọ maka iburu bọọlụ ma a na wọọlụ ịdịkwa frio mana ị eche ka efu dị rebound osuo na wọọlụ ọbịa osuo gị n'isi ịda ọ rebound imeri ọfụma imeri etu isi kwesị ime ya ti oge ya ka o ji bụ na nke nwa nọkwa in danger ihe anyị mere nature achọrọ ya so igo rebound ọnya bụ kama beziri bezie dị ụgwọ ọnwa esi na mmadụ na-emeghị mana ọ gị na-eme onwe gị ịnọ like this na-ebe akwa so men na-ebe akwa na ụmụ ya niile onwe nke bụ mmadụ nene ndụ ị mara ihe rụrụ n'isi ndị mmadụ before ndị na-abịara akwa bee akwa because of you akwa ha return kịta ị na-afụ the result nwa imere abortion ọnwụa iwere ego pichisie ndị be ha ịmụbago nwa nke gị na onwe ka o si mega esi na mmadụ mere na Satan na-ekwensu na-eme anụ ihe ọ na-eme gị mara mma ya ka iji lọvụ ekwensu kpọọ ọnya God of Justice ime iwere ya ebe a mana ime ife dị mma n'ụwa enweghị ihe ga-eme na ịgba aba anaeze bụ to enter your rest ị na-ezu ike some people na community ha ọ bụrụ ụmụazị obere ụmụazị ha na-emechasị imi mgbe ha na-ada agbụrụ ọsọ kombe oyi isi na-akpaghị isi mgbe ụmụazị ahụ today mere ha dị proud ọ bụ aha amụ ha ofu ka epụta na isi ọchịrị ka moto chie gba mama ichetara mgbe dị ona nọọ gị bụrụ ya gụchara primary school na taa dị ya akpataghị ego gị na-emoto abụrụ dị na-azụ ofu ka esi from nowhere bịa dọsa abịghị rụgharị arụ gị ọ bụrụ ụmụazị mere ihe na-abụrụ gị mụ ha nwa bụzi ndị mere gị ebe a na-eze taa ọ uru ihe ọma ọrụ ahịa rụrụ mgbe a ka ị na-anara ọ bụ iwu bụ na ọsọ na ụmụ nwoke ga-eme investment obere nwa ka a chụrụ na skuulu na-enye ya dọ na ebe ị nọ obere akwa gafee nababe ha ego ole ka ọ na-akwụrụ ụgwọ akwụkwọ 10,000 naira onye ka ịma na-akwụ ụgwọ 1 year 3 times 30,000 kwụọrọ ya nwa no investment ka eme n'isi ya mana ihe ya eme onwere na-esere gị na nna ya gị na nna ya nwa problem mgbe na invest isi obere nwa ihe ya ekwe ya ọ bụ nwa cheta ha na ihe a na-arụ ụbọ ọrụ ụmụ ya ma mkpụrụ ị na-akụ na ịma nke ga-ajaminate echi so ihe anyị na-eme bụ being human anọ ya bụ humanity ị need humanity ya bụ religion gị hapụ Christianity na ọ bụ religion eziokwu humanity kwesịrị ịbụ your religion if you think you can't do without religion mee nke a na-akpọ humanity onweghị guidance onweghị Bible ya bụ n'ime obi gị ka ọ dị maka na agụtara na Bible mgbe Jehova na-agwakwa ndị ọsịa I will write my words upon your heart ka okwu a biri n'ime gị ọ bụ nke ibu n'aka nke aka mmiri nwere ike imebi ya onye na-agụpụtara gị ya nwere ike ịtụrụ gị asị dutere ọba nga idere ị nwere ike ọ bụrụ na o nwere ihe ị na-eme isi dị ya mana o nwere nke edere n'obi gị ọ nke ahụ ka ị ga na-agụ everyday mara na ime mmadụ ihe ọjọọ adịrọ mma na imechi ihe ọjọọ na onwe onye ga-eji gbaghara gị nọọ gị nwa ga-eji ọnụ gị kwupụta ihe onye ị mejọrọ ya bụ price ị ga-epe ihe anyị mere na nzuzo ka ọ pụta ife gwa famili anọ gị gburu nwa gwa famili anọ gị mere ihe dị ona na-edeso agwara ntị ya na ị ga-anwe nwụọ ka ị nwee obi isi chighata azụ na mmadụ ka ị gburu onye ahụ i gburu bụ nwanne mmadụ ọnwa mmadụ so ọ bụrụ na iji ya ayọ ga-eli ite ọnwụ tigbuo oge ka ị nwụọ because eventually ị ga-anwụkwa ife ile onye nwere God n'ọsọ nwe ya bụ na ịgbaghara ihe ị mere gbaghara gị is a lie ya ka ji si pụta ebe a na-ada agwa gị eziokwu obi gị kwesịrị ịgwaghara nke a na-agwa bụ eziokwu mmadụ mejọrọ ọgụ na
mee ihe kụnye je n'ụlọ ụka je yọọ mgbaghara ịbụta echi ka anyị ji afụ onye ahụ. Kedu anyị ji afụ ya? Ịfụrụ ụlọ pụtara mmadụ na-eje okwu ya isi n'azụ jee were ya adịkwuo ego, ịhapụ onye a na-ebe akwa na-akwụgharị ya na ụmụ ya, mana iji ego ihe eji enweta nwe beta place nya ka iji wee jee adị ego. Ụfọdụ shọpụ mmadụ ga-eji wee na-azụ famili ya isi n'azụ jee nwa ya ego nke achụpụ ya ikunye je n'ụlọ ụka jee mee confession isi na-agbaghara gị na ịchọrọ ije eluigwe. O nwere eluigwe ị na-eje, eluigwe ahụ nke anyị a ga-abaụnsụ gị n'oge enta ụmụ iyi oge abadị ya sisi ụmụ iyi oge abịa anọ n'ụwa enta your rest. Ịpụta gị na ụmụ iyi n'ọkụ na-eri nri afụ ebe senti na-eri nri, efu ebe ndị trọstụrụ onwe ha na-eri nri with love. Mmadụ jegidere bịa gụrụ anụ onye ọbụla chọọ ka ọ bụrụ ya, nwa ya chọọ ka ọ bụrụ onye ọzọ. Iwe na ya na-eghe ahụ ndị mmadụ. So oge ahụ ndị agba ọsọ afịa anụ nwa na-agba na be na netwọk a kopụrụ m na ka mmeghe nna eme biko kopụrụ m na like ya no netwọk ndị obodo a I not struggle with network. Now I can never lock, so I never network affect. So I believe it there. You know you can get straight to your dosiendo. You confront all your problems. All those things you commit, you have to reconfront them, no rebound they can receive now. Through this process, there is no God anywhere that is forgiving you. Any day, any man who forgive me, if God forgive you now, you are free. Even now, no you can be elevated, you can manage because family is major. That very person is major. Give me embrace. Nya bata na bia na fa na eme na alusi na Igbo. Alusi we bata na bonu na egbu mmadu. Before onu ga-eme nwa alusi appease. Alusi ga-agwa gije kwuo onye imejọlọ. Gije onu dozie nya kporosi agi bia. So you must go back to whoever imejọlọ. Onye atụrụ na alusi ije ime atonement yo ya mgbaalu. Ọ nabata gị onu renji ọfụma. Okweta ọbịa alusi ajụ oyi obi odigo mma. Esi a nya na ihe niile adịgo mma esi a edozie ife niile edozie ya ọ na-abụ erikọ nri n'iru ebe a ife a na-akpọ ya bụ orikọ orikọ unu adịkwa na mma edozie alụsị akụpụzi alụ famili unu onwe onye o ji eji oge gbugodu nke a ka abịa iwu ọ ka o si eme o jidekwara na mmadụ ọsị ya bụ unu meziri taa onye aka ya anakwa echi you must take that person. Ya ka ihe eji ma n'ebe a bụ energy etu ọ bụla isi wee mịa you go come back. So in order ka ịbanye na anaeze nke anyị a na-ekwu ị ga-eme ife dị mma ka ọ na-adị nọrọ na anaeze nọrọ with peace obi eruo gị ana. Today ịkpatara ego obi eruo gị ana you are scared ụjọ na-atụ ịma ndị na-eze eze ịdịrọ free ya ka iji agwọgasị ọgwụ dị iche iche ka ward some things off. A gwara na ọgwụ adịrọ mma aja ka ọgwụ a na-egbe ife ọgwụ ịchụ aja ị na-achụ aja ikpe a na-ama ndị mmụọ bikos na ijekwu onye arịọ ya mgbaghara onye ajụ na ọma anabata mgbaghara enigwe na ana ma obi iji bịa ama na ihe ya ọna anaghị akpọ witness wee je ya onye abụsọ ị ga-akpọ somebody ga stand as a witness na ya na ụbọchị ọ yọrọ ana onye a ga-eti ikwu ọnụ ebe a sị na ebe mmadụ ịbụọ na mmadụ ịtọ gbakọrọ onye okwu dị n'ala Igbo ya ka eji akpọ witness je ụnụ adịghị ebụọ na-eje onye unu na-ejekwu mere ụnụ mmadụ ịtọ ụnụ agadadu gadari na-abụ ka etinye okwu ọnụ mmadụ na-aba nwe ishu nke nwa ọsọ ọgaragara bụ onye ịtọ gị nwa bụ onye na-asị ihe na ọ bụ ịda na-abalansị ya onye amala ebe ọ na-afụ ofu okwu ozi onye nke idozikwabere ya okwu a na-erudu okwu rugide wee rutie mma wee na-asị ewepụ onye a
na-ewepụ onye ahụ bụ the mediator bụ God afọ mgbe a ya anyị na-eme don judge is a lie. anyị ga-ajọji ya ka ị wee nwee ike mara na ihe na-eme adịrọ mma ka esi na ya pụta mee the right thing. Ibido ha na-asị do not judge ịbụ ezigbote onye arụmanụ. You deserve punishment. There is nothing like humanity in you. Your Christendom ihe na-eme bụ nkọgheri ka ị na-akọgheri dị ya. Religion ị ga-practice n'ụwa bụ humanity, which is love. Ọ bụ na ị nwere love within you, ife ọ bụ na gị na ndị mmadụ ga na-eme arụ ya na-afụ ụfụ. I nwee peace. Na-etichi na na-etichi ihe na-esiri niile a na-akọ, iwe were ya na-ebit ihe ndị nna ha. Kedu ihe ịfụ taa na-adịrọ before? Kama ọ bụrụ na ihe anọzi kịta bụ modern time, anọ ya ka eji nwee modern. Modernity abụrụ na ndị nna gị ka anyị nọ ịnọkwa ebe a ha nọ mgbe a is a lie. Fa ka ya na-emove kwa maka na ụwa niile na-emove. Afrom ndị Igbo ka ndị gbara last n'ụwa. O ji dịghị ka ya sị na onwe ebe anyị ji azụ eje is a lie. Even na Nigeria mụ na gị fụrụ nwaanyị today anyị agbara last. Even though na na-emefe a na-eme na gọọmenti still anyị agbara last. Ị ka nna gị bụrụ mmadụ, ị ka nna gị kpaa ike, ị ka nna gị fụ ụzọ, kedu ife ka nna gị malụ? Ị ga-ebu nna gị ụzọ mụta dị ọkpara? Nna gị ugwu standịrị ihe na-eme oge a sef mụta nwa ogu nye gị nni. He was a big man. Gị nwa ịnụ mkpu nwaanyị kịta ụjọ na-atụ 35 years ịnụba nwaanyị. Nna gị ọ dị arọ na-ewe nụ nne gị. Ọ bụ na nna gị ọ dị 35 wee nụọ nwaanyị, so ị karị nwa nna gị na you couldn't beat the record ọ debere. I beat nwere record ya na so gị na nna gị onye ka ike na nke o ji kagoro gị eme enume a na-abụ you can never be his father. Nya bụ your father. Mgbe ọ ga-efulefu echi na-ewe iwe because n'iwu nna ọ ibe nji akpọ ga-efulefu ebe si na nna ga-enwe ya na onwe ife ọ gosiri onwe onye ebe igwe efulefu nya ka eju ya mekwa ife bụ na emesịa ata ụmụ gị pụta echi adị proud tudo onwe nke afọ bụ ya onwe afọ gị bụ ahụ ọgụ nothing ede ngị bụ dibịa mmiri efo story year upon year blaming iblame onye iblame onye kedu oge ị ga stand is like nwa ifugo na igwe efulefu ka ị bụ na original ka ebe na-anụrụ ọgụ ka ebe na-agbalụ wọ asị na anyị nwa na-ekwu ya mara ife anyị na-ekwu. Ozi ọma anyị na-ezigbo bụ ka ịbata na eze ụzọ ahụ dị wụrawụra maka na eziokwu bụ ka ọ na-arị na-aga ka na-agba na-awụ jọmpụ ka ene enwe eziokwu dị ya efu a mgbada si eme ya ka o ji bụrụ mgbada wom mana agwọ na-ebele ebele ọma ihe ya ka onye Igbo ga-eji bata obodo obele ebele ọ na-ama imi ka ọ maragodo at least ka ebe ya afụ ndị ojii ka ebe ndị Naijiria nọ ọ bata ruo ebe ndị Naijiria nọ ọ na-amị ngụ na-amị ka agwọ na-amị ngụ at least ka ọ magodo onye isi dị mma ebe a ka ọ malụ ka o si ya eje mmanụ ka o si ya ebiti gọọmenti biti polisi biti imige ka esi eme enweta akwụkwọ onye Igbo ebelu bụrụ mugu agwọ ka anyị bụ agwọ ahụ batara na Garden of Eden anyị nwa bụ agwọ ahụ etu a ka anyị si amị bife jide nwa onye Igbo siri ike onye Igbo na-azụgodo ọgwụ ebe ahụ obi onwe ịbịa ebe atọ ya enu tọọ ya na onwe ihe ya ụmụaka na-eje ebe ha bi debesịa ya ahịa ya ka nwa nke a na-eme ọpụta sị I want drugs na South Africa mụ na gị bi na I want drugs, give me drugs. O ji information mmadụ debere ya n'ụlọ ọ bụ na ọ dị ya na ebe gị onwe ya gịnị ya na-akọ onye Igbo agwọ bata na-amị mụra ka esi eme mebide ịbụ na onye ahụ isi na-anụ ọkụ n'obodo o jee metị ọyị ka mri ya eme ka ihe ya asụ ka esi ya asụ abana ka eme ya nri. Yes, vibration anyị dị high. O bụrụ ụmụ nwaanyị anyị ebe ọbụla ha nọ igonose dị ndị dị a ọchị igba egwu na-akụ bụrụ ụzọ kụọlụ ha aka ọkụrụ ka ọ daa attention o mekwa ị na-afịa etu ọbụla sisi ọ na-agba egwu abazi onye Enugu aka o mebizie ya emebie isi agbaka ahụ maka ị ga-awa ọchịrị ya ịma na onye Igbo ka gị na-eme ka ihe nke di ya mepere shọpụ taa echi ọgụọ millions nye gị nwa agụ na-amụta agụ
the worst na nke nwa bụ idiot ya ka ikpuru onwe gị ohu akpọ gị ohu ebe iwebe iwe iwe slave iji ọnụ gị kwuo ya meelu oru gị ebere onye nwe Jesu Kristi meelu oru gị ebere isi na ibu oru iji ọnụ gị confess ya meelu gị bụ oru ebere kedu ife ime eji wee mee gị bụrụ oru kedu ife ime what did you do kedu ife ime iji wee bụrụ oru ebe ị na-confess n'ibu oru nwaanyị na mkpọ oge oru iwebe iwe ibu oru a na-akpụ ya oru ọdịghị Ọnịcha ka anyị na-asụ ibu ohu ọife ịbụ anyị mazi na-abata na society na ala Igbo onye agbatara n'ohu ịma ka ọ na-adị ịma dia condition ruo today mụ na gị nọ any family ọbụla agbata den ha ka nọ n'ime ya ruo today. They are not free like ndị mmadụ. O nwere limit. O jee nụ nwata ọ like kịta ọ magokwa na ajụgidekwa ese na a ga-ajụta ọ bụrụ godent. Ya ka nji agba ndị furu onwe ha na such condition now. The network is bad. Sorry, I'm not sure that the network from this number opposite. Check out again. I think I got to see because network ain't going so too much.